Iyeri ọbawa. Eze bụ n'afọ asị m aga ma akụ egwu tere m ahụ anya. Ọgaranya nwere isi mkpọ mmadụ nwụọ ndụ. Lekwa na eze bụ n'afọ. Eze bụ n'afọ ọ bụla obere nwa ka egwu n'afọ ọ bụla obere nwa ka egwu n'afọ. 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 Ọ̀pàdé pẹ̀lẹ́ wọn máa kiri gbìyànjú àbọ̀. Ọ̀pọ̀ pẹ̀lẹ́ wọn máa kiri gbìyànjú àbọ̀. Ọ̀pẹ̀lẹ́ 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 wọn máa kiri gbìyànjú àbọ̀. Àwọn ní ìwé. But to plant the poor man in the bush or more before we plant the poor man in the more before we plant the poor man in the bush or more before we walk on the fridge. Who for TV local? Check him a fan over the Iba na phone, yes, Miss Yoyin, shake your mama, will a block with the other planting market on shore. I'll start here planting, poor man, in my head, the land. I'm here for the gun, I'm here TV gun, Ana wile electric ya no ngano. Onyo ona. Oga start yours. Eze buna fono here. Aka njo fono here. Achoro me ehun ya before ma ku egwu. Aka njo for bia. Because Oboko gbara se oga wa wo senior brother ya. Am ahun ya before. I can't do a fork from a man of body. And again, your channel here. I tell me what the anya. Oh, I am a drop of mine. Or I'm making your channel. About Abraham, I was making your channel. One. Ana make it on Ishiani. When you're in Manaya Matao, professor, doctor, professor.
Obewe. The elder, my godfather, John. My godfather. When I saw the room where I go like this, still all kind of Palagozian. Professor, do it. Professor. See my godfather, father, come and follow. Why you show a woman her nuts? Why you see? Oh my God, one night. Our mother, I said, you belong there. I'm going to go on. Hey, Jesus. Now, it is for those that you take to. We are the man. You know, all the blue. Former deputy chairman, no matter not. He is your one. Ese bunafu asimaga makwe butelema huanya. Oganya malishi poma ni mwanda. Lebada ese bunafu. Ese bunafu abule. Obere mwake bunafu abule. Obere mwake bunafu. Obere mwake bunafu. Obere mwake